NTI TV ụmụ Igbo nnọọ. Chinekene mụ na-ekene ọnụ ife Chineke nụnụ bụkwa ogologo ndụ aga isi ike ife akwa gị ife enwe otu nke ọ ga-eme unu n'elu ụwa nwa ọdachi ekwe nwere ọkpụrụkwa echi unu nsị ọba jirikwa ejiri ọzọ alịlị nya ka m ji wee gbaba ndị odogwu nya ka m ji wee kwaba mbem ka ụmụ Igbo wee mali n'ibe a na-akọ nwere ebe ọ na-adị. Ndị anyị ekere m ọ na-aba agụpụ ụzọ agụpụ ọnụ ọ na-aba agụpụ ụzọ agụpụ ọnụ a na-agụpụ ụzọ na-akwụrụ ụbọchị ataba afọ chiefo maka na mgbe gboo na-abụchi fonu ụtụ okenye mụ ihe ọ na-eme na ndị okenye zuru ezu a na-abụchi fonu ụtụ okenye bịa o dozi ihe ọrụ ya abana n'ụgụrụ ọdụ ọbụla a na-egbu a na-ewere mmanya a na-akpọ kaikai ma ọ kpọọ ya aka mere ihe eji akpọ ya aka mere bụ nke medimba anyị akpọ ya ka aka mere ọ nwekwa nke a na-akpọ oyibo omere mana ịbịa ịfụ na mmanya eji eme omenala abụrụ sọsọ ndị na-aṅụ mmanya eji eme omenala aha abụ sọsọ ndị ahụ n'ebe a na-aṅụ ya a na-enwe nke a na-enye ndị ichie ọdụ na-aṅụ mmanya n'anya mmanya mgbari n'ọdụ ọ mịkpọọla ya ihe a bụ sị imirikiti ihe eji akụziri ndị Igbo ihe maka na ọ bụrụ na ị na-ọdụ anya ị ga-ama ihe dị iche n'ọdụ ọdụ a nwere ọdụ ndị ga-abụ ịfụ ya ọ na-acha ọcha ọ na-adị ka akwa lọya ọbụla akwa ya mere ochie ị mara na ndị agba akatikuro lọya abịa n'ọdụ a ọdụ ọbụla ịfụrụ na-acha ka nke a nji n'aka ị mara na ọdụ ahụ aghọọla site n'ọgbọ were kwuo n'ọgbọ ya ka a na-akpọ o so na ihe a na-akpọ ebighị ebi maka na ọdụ a ga-adịgide uwe emebi onwe ihe ọ dị agba ụtọ dị eru ure otu ọ dị ini ọdụ a naanị mgbe after 100 years ịkpọpụta ọdụ a otu a ka ọ ga-adị ya bụ na mgbe ụfọdụ abịa na-agwa ndị be anyị a na-ajụ gịnị ebudo ebighị ebi a gịnị ebudo ndụ ebe a na-ekwu okwu ya ọ nwa nọkwa ụwa ọ nọkwakwa mmadụ bịakwa ụwa ọ bịakwakwa o wee bụrụ n'ụbọchị nke taata n'ụbọchị nke taata bụrụ ugwe ụbọchị afọ nnukwu ụbọchị ka afọ n'ụbọchị nke taata ka ọ fọtara anyị ihe ọma n'ụzọ nke ọzọ ihe anyị ji wee bata ọgba ata bụ na anyị nwekwara emume anyị ga-eme tụmadị nke bụ ike na ọha na eze anyị ga-ekene ọha na eze ndị nyere m nkwado n'ụzọ pụrụ iche maka mbọsị ọmụmụ m tụmadị ndị nyere m nkwado na mbọsị ọmụmụ m ọ ihe na-eme na-ama ọ na-enwekwa nna ji yi epu ome were bụrụ nke na okwute ebido ike eko wee kobe wee koruo nke ụdị a ana m ekene ndị oyi niile na mba Lagos steeti bụ ndị jiri aka ha wee kwado olu m nnukwu emume ahụ naanị ya gwa m ụmụgụ ahụ bịa na-aga eyibe m akwa eche mgbe egwuregwu aghọọ m ahụ bịa eyibe m akwa biko ana m ekene ha n'ụzọ pụrụ iche ya bụ emume ọ tọkwa m ụtọ ejikwa m ya mmalụ na ya nwa bụ obodo na ha aba nwayọọ ekene mpa ncha niile tụmadị Dakmadan Dolls bụ onye wubere isi emume a nakwazi ndị ọzọ m apụghị ịkpọba afa n'ihi na ọ nwere onye wubere isi emume a ndị ọzọ niile anyị kenere unu n'ụbọchị nke taata bụ ụbọchị anyị ụbọchị ata bụ ụbọchị afọ a bụ afọ nnukwu ụbọchị ya bụ afọ nnukwu ụbọchị ka anyị nọ n'elu ya anyị wee chọọ ka anyị mee omenala ka o si adị kedu isi omenala ndị Igbo ezi onye Igbo tetara ụra n'ụtụ bụ teta ụra ọkwa aka ezigbo onye Igbo teta ụra n'ụtụtụ o buru ụzọ kwọpụ aka ụtụtụ ọkpọkue eke kere ụwa ọ na-akụchi anaghị ọkụ m anaghị anya ọkụ spaglu ọ ya batara iru ebe na ezinụlọ nwatakịrị tiwara ọkụ na anọ n'ụsọ maka na ọkụ ahụ o tiwara ga-edebe ọnọ ya n'ụsọ Okechukwu nwa m nke ịnọ ntụọ nge ọ na-ebepụ aka ụmụnne ya nọ n'akụkụ gbaa ya ama ma o tiwala ọkụ anyị ama meghọta Igbo jikwa ekwu okwu asị na nwatakịrị tiwara ọkụ oyeri na nge asụrụ m ya n'olube anyị nwata tiwara ọkụ oyeri na nge ya itiwe ọkụ dịbụ unu eri ihe ị ga-eji wee ri and ịbịakwara ụzọ nke ọzọ ọkụ na-abụ kebekwe ihe na-abụ ọwa ode enwe mmekwata ndị oyibo abata ọgọ sị na broken bottle has no mekwata reason
egburi dị oyibo egburi ka ọ bụ onye ọbụla mgbe ya na-anụ ya ma eji a na-anụ ya n'ụzọ pụrụ iche ka m na-ekene ndị oyi niile mere mbede. Ana m ekenekwa ndị Ugwumba TV. Ugwumba TV chọrọ mbịa na obi a taa ha so na ndị kwụ n'ọkụ ebe a. Anyị na-asị ya nnọọ. Ọ ya bụ na amụrụ na ji ga-epu ome were bụrụ nke okofobe oke mgbe Ugwumba TV ji wee nọba agwa na ha ga-anọkọta chọrọ mbịaba ebe a amakwa ndị ọ ga-eme. Ọ bụkwa nnukwu ihe nkwanye ugwu ka ọ bụ mụnwazi na-akwachikwuru ha ugwu ahụ azụ na-asị na ọ ga-abalụfa ka anyị mee ọmụna anyị kọ na-adị n'ụtụ Chineke bịa kere ụwa bịa kwara aka ụtụ ekekere ụwa bịa kwara aka onye ma onye oyi eke ma onye oyi eke amara ya bịa kwara aka ndụ ogologo bịa kwara aka ọganiru bịa kwara aka orie na afọ na nkwọ bịa kwara aka eke gwunugwu ụbọchị bịa kwara aka ihe ọma bịa kwara aka ndụ ogologo bịa kwara aka ọmụ nwoke ọmụ nwaanyị bịa kwara aka eji a na-akara nke ebu n'anya eso onye anabara ndụ ya na o ya n'afọ ihe ọma sogharịba anyị n'ihu ihe ọma sogharịba anyị n'azụ anyị jebe ejebe anyị ejeru anyị laba alaba anyị alarụ ọnwa krismas anyị bari n'ime ya ihe ọma ga-akpọ anyị ihu krismas nke arọ anyị gbasịa anyị gbaa nke arọ ọzọ ọkpakpa nke arọ ọzọ gbara arọ na arọ anyị ga na-agbanye webe krismas ihe na-ekwu okwu ya bụ ka ndụ ogologo dịrị onye chọrọ ndụ ogologo mmadụ onye chọrọ ọganiru nwa mmadụ ọganiru kpọkwa nwa iru ụmụ anyị bụ ndị ga-abata ọnwa ga-abata krismas ya moto unu ya ji egbu ewu nke o ji egbu ọkụkọ nke o ji egbu ngwere nke o ji egbu pusukat sụsọ onye moto unu ga-egbu ugbo onye chọrọ ka o gbuo unu moto unu gbuo ya onye ọbụla nwa ya goro moto ọfụ mmadụ ọbụla goro moto ọfụ were kpakọrọ ịnata onye iro ma ọ nọ n'ụzọ ebe ahụ obi ma ọ nọ n'ụzọ obodo ya ewee sị na moto ya buru bataba n'oge eji ndụ gba moto a Chineke ihe anyị na-ekwu n'ụbọchị nke taata bụ moto ahụ onye ahụ ugoro ọ chọrọ ka ọ gbara onwe ya onye ọ ga-egbu ya bụ onye iro onye ahụ ụlọ krismas a na-akwado ịnata onye ahụ wee sị na ụmụ anyị na ọka ha jee bata ọ bụrụ na enwetara nne ya enweta ụmụ ya onye ahụ akwadocha ihe ọ ga-enye ụmụ anyị ọ bụrụ na ụmụ anyị riri ya na-amaghị ama ihe ahụ ga-abụ ogologo ndụ nyere ụmụ anyị ọ ga-abụ ogologo ndụ nyere ụmụ anyị ọ ga-abụ ya ga-agwọ ụmụ anyị ọya maka na ụmụaka na-asa arụ n'afọ n'afọ ụmụaka na-asa arụ n'afọ n'afọ mberambere amara ebe ala rụrụ anyị nọ n'aka Chukwu kwuru si ihe ọbụla etiri ya n'aka na ọ naghị ebibi ma ọ bụ ure ma ọlị anyị were ụmụ anyị na ezinụlọ anyị tinye n'aka Chukwu anyị were ọganihu anyị na ndụ anyị tinye n'aka Chukwu ụgbọala anyị ga-agba nọ n'aka Chukwu ndị nwunye anyị nọ n'aka Chukwu ihe ọma anyị na-arịọ Chukwu nọ n'aka ya maka na anyị na nwa chi ọbụba anaghị enwekebe nkata ọnwa ya dị ka anyị si n'ụlọ onwe anyị maka na ọ bụ onye na-agha aghụghọ o were ụzọ aghụghọ bịa ka ọ gbafaịrị anyị ka ọ tụọ ebe anyị alụ obi anyị ka o wee mee anyị ka anyị wee daba na njọ Chineke jide ya kee ya agbụ ka ị na-ekewa gị ya agbụ jide ya kee ya agbụ ka ị na-ekewa gị ya agbụ ọgbachi izu niile ahụ ọ ga-agba ọhịa ọ ga-abụ bụ ọkụkọ gbagharịcha ala ekete ya gbudokwu ya maka ndị a na-anara ihe ha maka ndị echebiri n'ikpe a ga-ekpe n'ụlọ krismas a maka ndị na-echelu ka ha bata na a ga-ekperịrị ikpe a ga-ekwurịrị okwu anyị na ya ga-ekwu anyị na ya ga-adọghasị ya jiri bịaba anyị aga nge ara nne ya anyị hiri nne ekoro na gala mpụ abalị na-abịa mgbe e yekpe ikpe ahụ na ọya taa afọ ka ọ ya dị ma ọ bụ nwoke ma ọ nwaanyị onye ọbụla nke bụ ihe luli anị bụ okenye wee chọọ ka anali ya wee chọọ ka emegide ya wee chọọ ka agbara izu were bibie ya anyị na-asị ndị niile gbara izu a ha kpacha ha ga-ataka aja izu niile ahụ ha gbara n'isi nyanwa bụ okwu ahụ ị ga-ekwu na krismas maka o nwere okwu nwere ihe ekwu na krismas ya o nwere ihe inu nwere inu ya eme na krismas o nwere izu unu ya agba eyie n'ikpe ahụ mana ikpe ahụ eyiri ihe na krismas ya ha agbacha n'izu ha jere gwọ ọgwụ nọ n'elu ya ji emesịa amansi nọ n'elu ya bụ ịbata abata ka ị daa mara ka ọ ga-esi wee dị ịbata abata ka ị gaa mara ihe ị ga-eme mgbe ị ga na-anata Chineke ga-eme ha nche niile ha dakọrọ ogbu nke ya ekwu ọnụ nke gị kwuchi ọnụ nke ha ya ekwu ọnụ ha anyị wee na-arịọ Chukwu n'ụbọchị nke taata na-ekenekwa Chukwu nye mere ihe niile ji maa mma onye wetara ndụ ogologo nye m onye wetara ndụ nye m ahụike ana m asị Chineke ahụ ya da emeghi nne n'otu aka ahụ anyị n'elu ya n'ụbọchị nke taata bụ ka anyị gọọ ụmụ anyị ndụ wee na-asị onye ọbụla ihe ọma na-adị mma ihe ọma ruo ya aka onye ọbụla ọganiru mmadụ na-adị mma ọganiru ruo ya aka mana nwa chi ọbụbọ ka anyị na-ekwusị otu anyị si wee buru mmiri a anyị kwuo n'okwu ọma
ndị ga-abịa ịkwa aka akwụọ n'aka mana ọ fọrọ eze anọ nwa aṅụrụ mmadụ eze anọ nwa aṅụrụ mmadụ bụ nna mụrụ m ọ bụrụ na ị chọwa sentị gbana nna gị chọrọ ya ọ bụrụ na nna gị na-ebi ajọ ndụ gwa ya gbanwee ka e were ego ya na sentị ya kpatara eze anọ nwa aṅụrụ mmadụ bịa kwara aka were edo ha bịa kwara aka agụgụrụ m a na-akpọ ọkpụrụ nkwụ otu ji eme onye kwube ya gbakwuo na agụ ya na ọ na-agba ọsọ chụwa nwata ọla n'ikwu nne ya ọ na nwata chi echi otu ya agụ ya agụgụrụ bụ ọkpụrụ nkwụ ojeme bịa kwara aka ọkpụrụ nkwụ ojeme bịa kwara aka ọ nnukwu agụ atụ m onye mụtara nwa ji egba nwa ya agụ ihe a bụ omenala Igbo na ịgbara nwa gị agụ bụ ka ịchọpụta onye omeke ya ka ịchọpụta onye ọ bụ o mere ajọ mmadụ ga-abụ ọbịa na be gị ọgbakwa na ya bịara ịlọ nwa gị ụwa ịgba n'oge chụrụ ya ịgbakwa ihe a na-akpọ ịgbagara agụ onye ọbụla gbaba nwa ya agụ ịpụta Krismas ya so na bọjetị nwụrụ ka ị magodiri gị nwere onwe gị ya lụọ gị ụwa ka ị wee mara ihe na-akpasara gị ihe ị na-eme na omenala Igbo dị ike omenala anyị dị ike asị ama ya na-eje ụka eje n'ụka mana ha na-ekwu bụ ka omenala anyị dị elele anyị ihe na-emerịsịrị asabụ ya bịa kwụrụ aka ụraza ezo ha bịa kwụrụ aka ntọrọba ekwe bịa kwụrụ aka Nnadiokwe Ewim Oherighi Nnadiokwe Ewim Oherighi bụ nna m ochie ya nna m mụtara my mother onye mụrụ nne m ya ka a na-akpọ Nnadiokwe Oherighi nturo bịa kwụrụ aka nnukwu nna ochie iduru nye aka akpakọ anyị ọnụ were zọpụta anyị ire na-azọ nwa gị jee zọba nwa gị asị anyị na-ekperi na ebe abụrụ eziokwu ọ dị mma ihe niile anyị na-eme dị mma ma gị na-azọ nwa gị na-azọ nwa gị na-agba n'ụdị na-agba n'okpokoro ịnọkọta ekpetu anya ana ka ị mara nsogbu nwa gị maka na nwatakịrị ọbụla a na-agwọ ihe ọ mere ndị Igbo na-akpọ ọgbọnuke ọgbọnuke bụ ihe a na-ewepụ na mmadụ abịa emere gị emume ọgbọnuke ka ihe ọbụla bụ ihe ọnwụnwa gara ị na-ezute nwa ahụ ihe ọgbọnuke a na-arụ ọrụ n'ụzọ dị iche iche ọ mere nke na-abụ otopụta agbọghọbịa ọgbabiri nwụọ asị gị fụkwara ihe mere ọ maka na iwepụ ori ọgbọnuke ihe eji eme ya bụ ụmụ ọkụkọ ka na-akwado akwado ya na-akpọ ọka ahụ eti ebe iru akpọghapụ nwa na ọgbọnuke ihe ọbụla ga-abụ ihe ndaba na-ekwudo ụmụ okoro na ụmụ agbọghọ ama nkwudi ya maka na egbuori ya ọ bụrụ na esi na omenala adịrọ ka ezikwa n'ihe na-agbagharịrị gịnị ka eji wee jekwana na-eme gị na-etikwe faya o nwere rizin iji eti ya ihe eji gwa gị tibi ya bụ na onwere ihe na-eme spirituali ọkwe ka iji eti dị faya maka na ana m echeta na mgbe ndị ụka na-aba bịa gwa anyị bịaba na jọnchọn ebe a na Jizọs Kraịst abịagodi ya anyị kwetara anyị niile eburu kanopi buru oche buru ntani mụrụ oke je nọwa ebe a irukwezi ebe a gwara na ọbịago anyị ruo ebe ahụ ya kwekwa n'ọnụ na ọbịago na-eche obere oge ụkọchukwu bega ọgwa anyị that Jesus is coming soon. That means na ọ bịabeghị gwaba anyị bịaba ebe ahụ ama m ịghọtakwa ya ọ na-eme announcement ọ na-agwa gị bịabanị Jesus is here present ọ nọ n'ebe a bịabanị ọ nọ n'ụgwachukwu ugbu a bịabanị anyị ewee bukọrọ oche gbarịjere ụgwachukwu ruo n'ụgwachukwu wee ruo ebe a ka nna ya ukwu apụtana ka anyị na-ekwe nwaje n'aka ka anyị kọrọ ya mkpa direct na nke anyị na-akụrụ ụkọchukwu na pastọ na onye ka na onwebeghị anyị nụ ka anyị kụziere nna ya ukwu a direct nna ya ukwu na-erepụta gwụbazi anyị na Jesus is coming soon ya na ọ bịabeghị gbaba anyị anyị si akụ ihe ọma mere ezinụlọ anyị mana ndị ọbụla bụ ndị ajọ mmadụ ndị na-achọ anyị ọnwụ ndị na-achọ ibibiri anyị anyị na-eme ndị na-achọ ka emebie anyị ndị na-achọ ka ha mebie ụmụ anyị ndị na-achọ ka anyị bebe arịrị ndị na-achọ ka anyị nọnye n'anya mmiri ndị na-achọ ka anyị nọnye na mwute ndị na-achọ mgbe niile ya ndị ọchọ ka ọkwa e nyere m maka ha gbuo ihe egbuo ya na mpi anyị siri otu anyị si wufu mmiri a ka anyị si wee wufuo atụmatụ niile ọgụ ya wufuru awufuo maka na ihe ji wee kwukwa okwu abụkwa n'ọkụ ị na-ebikwe ndụ ị na-amarakwa ihe maka na onye amụrụ ya na-akụ mekịta anụ wasị look at ihe onye a na-ekwu I hate this guy program ị pụọ na the program entirely ị pụọ di onwe onye gwara gị nọrọ ebe ahụ mana iri gbakọ yi mụrụ ugbo na gwara gị ya na ọbịago ijegide ruo ebe a gwa gị that is coming soon nke pụtara na ọ bịabeghị n'anya gị mana anyị ma na ọbịago anyị nwebụ ụmụ Chukwu okike abịa ma na ọbịago ya ka anyị ji wee nọgidesi ike na-agwa ndị mmadụ eziokwu Chukwu abịago onye ọbụla na-asị gị is coming soon aha agwa gị eziokwu Chukwu abịago ọ gwara anyị ọsị na ọ bụrụ na ya bịa na ihe agaghị adịkwa n'ọnọdụ ya na obodo ga-anọ n'ọgba aghara na onwekwa ihe ga-adị ka o kwesịrị ịdị ọ sị gị there will be no peace akpatara ị n'anya n'ụwa taa ifu na ude adịrọ ozi and ude nwe ihe mere ka ọ dị ọbaghị uru emenumari ka nneba onwere ihe n'ochi na-efo na-anụ more bad news ọ gwachara ihe ndị a mana pastọ ga-ama ngwa gị ya ihe ọ ga-agwa gị na Jesus is coming soon biko ka anyị ka nzu ka ọ were chake moko na bugo buzo ome gịnị Igbo kwenu Igbo dị eni ọ ihe anyị na-ekwu ukwu ya bụ omenala Igbo dị n'ụtọ nna ahụ onwe ya na-atọdo ụtọ ka ya ọ ga ikpechi enu kpa a na emebe enu mesị ya na ị ga-anatarịrị obodo maka ọ na-abụ onye jebiri ji ome gịnị iru ụlọ gịnị ka eji mara gị ma iru ụlọ ṅa ntị
ụfọdụ na-afụ ihe a na-eme ebe a ọ na-enye ha nnukwu aṅụrị maka na iru ọ na-agwa gị I could remember n'oyibo kwen ya makwana mgbe nna nna ya ha na-eme ya na ntị ndị Igbo be anyị nwere onwe anyị bụ ihe toro ogologo ọ bụkwa ihe dị oke omimi o mere imirikiti ihe anyị bụ Igbo debere n'ụsọ were mechaa sị na ya anachighatago mana anyị gara maa ya elu were n'ime nnachighata ahụ ịnwụrụ amụ ihe ọ bụ o nwere langweji a na-eyi uzuru n'ala Igbo ebe a na-aza afa ihe ọbụla akpọrọ gasị gị osu agwụ mara amara na osu agwụ a bụ somebody na-amepụta ihe ya onye mgbasa ozi agwụ nsi malụ akpọ ya osu agwụ mana taa onye bịa osu ịmakwa the meaning of that osu mana enweghị ominu osu ji bụ onye igbupụta ugbo ji nke ukwuu onye ọ mara ama onye igwupụta ji nke ukwuu onye ji ya na-emenarị ndị ọzọ akpọ ya osu ji na ntị iruo n'ahịa bụ na efu ebe ọbụla ị hụrụ ndị ụka kwere jụọ ese ebe ahụ ha dị n'ụlọ ụka ha ebe ahụ ha kwere dị chọọchị ị ga-ama na o nwere ahịa n'ogbu ebe ahụ ya kpatara iruo na Nkwọgbe ihe alaba anyị ị na-anya n'akụkụ ya efu Anglican Church n'akụkụ Nkwọgbe Primary School efu Anglican Church maka anyị nwere Nkwọ Ogbe egbogotu nwa obere ya efubazi ụlọ ụka ahịa ọbụla nọ n'obodo gị lee anya n'ebe ahụ ahịa nọ na kọmuniti gị n'obodo gị nọ ị ga-ama na o nwere ụlọ ụka nọ n'ụsụ ya mgbe na ntị ka nkọwa nke a abụ m ezigbo onye Igbo mgbe ahụ na-enwe osu agwụ osu nkwọ osu nka ndị agha bụ ndị nwere ọkachamara n'ihe gbasara ihe dị otu a ha bụ the people ndị a na-enye ihe ịbịa mgbaghasị ka anyị jee nye ya ihe mgbe ahụ mmadụ mee arụ eje kpujelu ya ndị ahụ ewere aka ha kpụọ arụ ahụ onye ha mere ọ bụrụ na agwụgo dị arụ ụna anabatakwa Igbo ahụ ya bụ ya kpatara ndị mmadụ ka ji azụ ya osu mgbu osu nkwọ osu nka ndị ahụ bụ the oyibo kpara professionals ya ndị nwere the gift of ime ihe dị otu a o wee mesị oru mgbe ndị ụka bịa ewee jee ebe niile ahụ enwere osu nka ihu agwụ niile ahụ ewee jee buru ụlọ ụka dọbazie ya then ihe a na-enye ndị fada na ndị pastọ taa ndị a na-enye ya bụ ndị anọ n'osu agwụ ahụ ụna agọta ya maka na ma bụ ndị na-eme mgbe agbakasị ka alụ ọrịa nwaanyị eje lụtarị ya nwaanyị obodo na-emerụ ha ihe maka na o nwere ike ha ji they are the people nwere the power ndị nwa bụ onye nwe obodo ị nweghị ikikere ịbanwu di ya menwe ihe maka na ị nwere ike ya mana ha nwere ike ya ịbanwe ebe a mee ihe ha wee bụ ndị dị mkpa karịsịa nke ukwuu oru ka ndị ụka bịara akọndemụ ebe niile a ha bịaruo ya ụlọ ụka ha fada abụrụzie osu agwụ a enyebezie ihe ahụ a na-enye osu agwụ a achọrọ nka nkodebe nke ebe a iruziwere uche gị ịgbakọta ihe ịgbakọtara ijide mana ihe na-achọ ịkọwara gị bụ ka ị mara na o nwere pozishọn ndị Igbo debebulu ihe a nwee ndị a na-emere ihe a nwee ndị ọ bụ oke n'ọrụ ha nwee ndị bụ na ha bụ ndị omero na nsọ n'ihi na ha bụ osu agwụ a ọ bụrụ na Igbo achọghị ịnachighata azụ anyị ga-ejekwa revise all those things back maka na ọ bụrụ mmadụ ncha na-aga ọfọ na-ere ere o nwere agbụrụ ada aga ọfọ na-ere ere ịgọbi agọcha ọma nre ikpe ya na ekpere ọma nga mana o nwere ebe ga-aba akpụrụ onye akpọta ya asị ya mgba bịanụ onye a dị onye ọ bụ ọrụ ya ewere egbe n'ime agwụ ya si n'ime agwụ ya wee pụta onye ọ bụ ọrụ ya wee pụta were mee nọọnụ unu abara anya anwụ ndị m onye nwe ahụ ya asịrị enwe m idigwere ndị mma ọnụ ahụ ji si enwe m idigwere mma onye ahụ ọrịa ahụ ji eme gịnị ọ na ya bụ otu ehi o si abụ ịkpọrọzie Igbo jiriri osu agwụ pastọ gụ ọ bezie ebe ahụ ọ gbabaghị olive oil akpọbazie onye ọ dịba wik o buru oge onye ahụ anwụọ onye ahụ ya dị agbara olive oil ka isi ndụ ya ahụ ọdụrọ mmadụ na-agba olive oil onye nwere hepatitis wụrụ oyi na-agba ya n'igoziri ya egozi ọ bụ ka ị goziri asị ịṅụ akwụkwọ ntiti ya ka Jizọs Kraịst emere ya mmiri na emere ya baptizim na mmiri ọ ṅụchara mmiri nne nọ na Jordan akwa mmiri ewere ụkwa mmiri a akpọrọ ya nwa onye aya akpọ ya ọlabado kedu iji chọzi igbogbu ndị ala mmiri okpogbu ala olive oil o anyị na-aka nzukọ ihe ọma mere Igbo a na-asị ọganiru ndị Igbo ka ọ chakenu ndụ ogologo ndị Igbo ka ọ chakenu
aka ọbụla ji ngozi onye Igbo maọbụ aka ọbụla kwuru si n'Igbo ama nga n'iru ma aka ọbụla ji onye Igbo be anyị ụdị nke eji nwanne anyị nwoke okwu ekwezi n'okwukwu nkịta abidoro n'ịta ọkwa anyabara ya n'onu tarụzie ya ebe eriri nọ ọmazi ma oyele elo onye lụrụ rezọ amagwa na ịnyụ nsị bụ ụrịa nsogbu ha na-akpazi nsị maka na anyụọ ya anyụọ ọ ga-enye nsogbu n'ike o mara Chukwu si nyụọ ya bara m si anyụọ ise onye ọ na-akpọta ike ya kpọtọ ya ike na ọha ime ọmana ya ga-etigbu osisi egbokwa na egbo maka na mgbe ahụ a na-eme ya ha enwude na enwude na eche na ka kịta na-aka egbugwe gịnị mere ha ji wee kapụ nwa amadi ahụ ọkadịdị ndụ a gara igbugwe ya kemgbe ka izu n'ike mana okwezi omume okwezi ogbugbu atụmaka ọbụla ji Nnamdị Baa ya ghara ya Chineke biko were udo tiri anyị n'ala Igbo Chineke were ndụ ogologo tiri anyị n'ala Igbo sekuriti juru Igbo niile ebe niile n'ala Igbo bụ so sekuriti ama ma anyị megatara arụ obodo a na-atụ bọmbụ n'obodo na-alụ ọgụ ya afọ yudu sekuriti a ịgba na be anyị ịgba Ọnịcha jebe Owerri bifo ị ga-agafechi ihe ala ọ dịka onye na-agafe bọda Kotonu ị ga irituo iwere ụkwụ ikrọsụọ chịrị aka na abụ elu na anabe nna gị anya Chineke anyị chinara aka elu si anyị chituo aka ụmụ m n'udo dị o were bụrụzie ndị enyi si akpa ajị sizi anyị chelabazie aka elu anyị kwekwere ekwe ka anyị chinara ọkwa maka ndụ anyị o Chineke o mecha ị ga-achịra ha aka elu ihe ọma mere Igbo ndị ogologo pụta Igbo ihe ọma anyị na-ayọ Chineke ọ dị n'elu ya dopụ itiere anyị na ọkwa na ọdịnala ya kwuoro anyị ome ọ bụrụ na ọ dị n'oke osimiri ya pụlite ka anyị fụ ya ọ bụrụ na ọ dị n'etiti osimiri ya hụtara anyị ya n'ụsọ ebe aka anyị a sị nke ọ gaziere onye ihu na onye azụ ndị niile na-ayọ ọmụ nwoke na ọmụ nwaanyị Chukwu ga-emere unu ụkwụrụ abịala iweda anụ nkịta aweda mmadụ na-abụ ụkwụ na ụkwụ tụkọ ọnụ ogbogbo ọkụ Chineke ihe narị ọba atụkọ ụkwụ ọnụ ụkwụta ụkwụ ọnụ ụkwụ a ya metara ha mkpụrụ o nwere ike gị nwata nwoke na-achọ nwaanyị maka nwoke na-achọ nwaanyị ya na-akpụ obi na-eme ọ dapụkwu a obere gịrị nwunye nwaanyị akpọbịa na fon ihe abatakwanụ ndị a gwara na ya 7 o'clock ọ 7 na-akụ bịa ka emebe o ị gbara latabakwa emebe ọ bụrụ ga-agwa gị na ọ gị ji eme na nwoke na-achọ nwa ka na-agwa gị ya ọ bụrụ ga-asị gị na ọ gị ji emeti ya ọ dọkịta kwuru nke a ọ bụ Chukwu kwuru nke a na Chineke ọ bụ na dọkịta agbalịchala nyecha taịm niile onwe nke gara aga Chineke kwuoro ha okwu n'isi ha Chineke kwuo okwu n'isi ha ka o were mee ha na ntụmadị mgbe ha agaghị egbu n'obi mgbe a ga-eme hapụ mbike metụta m aka ka m zụrụ onwe m ike o nwere ya na-emepụta ebe a chabụzie m onye ọbụla jiri onwe ya efe si ka ọnụ si mee ya ma ya aga maka na ama nọ mgbe o siri ike ka ọ na-ebe Igbo kwenu onye Chineke nyere nwa ya kelee Chukwu na nwa bụ onyinye Chukwu ọ bụrụ na onye ifuru onye ọ na-enyere okpebele onye ahụ ekpere ka Chukwu nye ya na onye a mụtara nwa na nwa ya da atụfu chaja obegere wee ma chaja mma nwakwa mmadụ anya ebe a ọkwa n'iwuru mmadụ ka iji amanwa anya onye ọbụla dozichara biya wee pụọ wee mechaa natakwa bi ụdị otu ahụ o si dozie onwe ọkwa mmadụ maka na inwe mmadụ idozi ebe gị bata oge enwe ihe ị ga na-ekwu agha sara gị ụlọ ịma na inwe n'ụlọ Igbo kwezuonu anyị aga ọjị na-eme ebe a ka anyị gaa ọjị ka anyị buru Chukwu okwu ọjị bụ ihe ndị Igbo ji ekwu okwu ọjị bụ ihe ndị Igbo ji eme omenala ọjị bụkwanị njirimara Igbo imirikiti ndị na-ata ndị dị ka ndị Hausa na-ata ọjị ata anyị nwa bụ ndị Igbo na-eji ya agwa Chukwu okwu mana Yoruba na-akọpụta ya akọpụta mana anyị nwa erekọwara anyị ihe bụ ọjị a gịnị bụ dị ọjị ịgbakọ ọjị ka esi dee ya OJI ọjị bụ omenala jikọtara Igbo ị na-aghọtara nke a ọjị bụ OJI omenala jikọtara Igbo ọ ya ka eji akpụ ya ọjị unu aghọtakwara nke a o wee bụ na ị bịa n'ọjị a anyị na-eji ọjị eme ihe dị iche iche anyị na-eji ọjị agọghị mmadụ ndụ anyị na-eji ọjị agọghị mmadụ ọnwụ maka na ihe ọbụbụ omenala jikọtara Igbo okwu ekwuchara ṅụ iyi ọjị a dị ka akwụkwọ Leviticus ị na-agụ ya na-ekwere gị amen ọ bụrụ na onye anyị ji agọgbu na ndụ ọjọọ ya anyị ewere agọgbuo ya na Chukwu ji abụ onye ọnụ agbere ekwe ise ya bụ amen
ememe ị na-anụ obu ise maka na anyị bịa tụgharịcha ihe niile onwe onye ma ebe bụ ebe onwezi eme ebe ọkwụ wee na-asụ n'ụbọchị nke taata n'ụbọchị nke taata bụ afọ ka ọ bịa were ọjị Chukwuoke abịa ma bịa were ọjị ihe ọma bịa were ọjị ndụ ogologo bịa were ọjị Chukwuoke abịa ma ntụkwasị obi anyị dị n'agụ bịa were ọjị ihe a bụ omenala be anyị ka anyị na-eme omenala Igbo abụghị ife arụsị omenala Igbo dịrị onwe ya iche ife arụsị dị iche ife arụsị na ọrụ ka nke mmadụ jiri bute oji wee chekwaba onwe ya nke ahụ bụ ihe mkpa nke onwe nke ahụ bụ ihe mkpa nke onwe mana ana m agwa ya na-ebe bute arụsị nke ọdụ bute arụsị nke ọdụ bute arụsị dị iche iche dọbasịa ịdọbachakwa tikwu ya na gọgụ ebe ụmụ gị ga-esi achọpụta ebe esi enye ya nri ibutecha arụsị niile mee kekwa chion itiri na gọgụ ka esi asa avụ arụsị niile ibukọrọtara ka ọ daa m na nwụọ ụmụ ha ebido ịgbagharị anị tikwu ya na gọgụ ka ha mara ka o si eri nri marakwa ka o si eweta ego maka mụnwazi ebugo ụzọ kwuo ya na ọgwụ ọbụla asị ka agwọ ọgwụ ọbụla na-asọ nwaanyị si enyere m ọgwụ ọ bụgoro na ọgwụ ọ na-enye ego si enyere m ọgwụ ọbụla na-asọ nwaanyị ma ọgwụ na-asọ nwaanyị maka na ngwa ya egbu ọbaghị uru mmadụ enyere m nke ahụ ịchọọ m ya ọgwụ na-asọ nwaanyị jide na ya ọ bụrụ ya na-enye ego kama bụrụ mgbe na ọrụ onwe ma na-eribe ihe ọrụ mana ọgwụ na-asọ nwaanyị otu oguru a nọ n'ọgwụ na-asọ nwaanyị ị nọrọ nnọọ n'uguru a ọgwụ ara asọ gị nwaanyị ụmụ nwa ahụ dịsị mma anọ esikwa na-eche na-elekwara gị anya na-edekwana nwa fresh na-edekwana nwa Igbo oyi ụkwụ na anọ ya ha adịkwanụ mma nwoke nke a gịnị ka ị na-eme di eme ngị nwa na-emekwanị na ọgwụ gị na-asọ nwaanyị ọgwụ gị na-asọ nwaanyị ị na-emeghiri ihe ahụ ị na-ewe taịm a na-ekọta ofu na-emeghiri ke obi ike ihe ga-eji ya ke ihe ga-eritezi kedu ihe eritezi ndị reverend fada na-asọ nwaanyị ama maka ha mụ ha ya ekwenye na amara kama na Chukwu nwe ikpe ihe na-ekwu okwu n'ụbọchị nke taata ewure bụ Chineke ka ị bịa were ọjị ndị ogologo bịa were ọjị amamihe bịa were ọjị nghọta bịa were ọjị udo bịa were ọjị ogaduru bịa were ọjị Chineke anyị na-arị udo anyị mụrụ onwe mgbe udo ya adị anyị amụrụgo na onwere mgbe ọ ga-adị mana ihe na-ayọ ga egbu ka ichekwaba ndị nke gị maka na ndị ikwu na udo ga-adịrị ebu ndị nke gị nye ndị nke gị udo were ọgba aghara tiri ndị ahụ niile na-achọrọ ka udo dị ha nọghị na ọgba aghara ihe anyị nwere bụ ụmụaka anyị na-asa ahụ n'afọ onye gbakwutere gị enwe na nchekwa zuru oke anyị gbakwutere gị na-ayọ gị biko ka ichekwabakwa anyị ka idobekwa anyị ka gbuoro anyị atụmatụ nke ndị iro n'ụzọ ọbụla ọfụlọ Krismas ya na-abata anyị ga-abata ya n'udo anyị arachighị ya n'udo onye o fere arụ na arụ ọzọ ga-amararị esoro na ndị na-eme ka anyị chụọ arọ ị na-achụ arọ nke ọzọ na-abịa n'iru gị na-eweta ya iyi kene Chukwu na arọ nke mgbe ọ bụdo na-ede ndụ ka arọ ọzọ bịabazi ọmara na ịkwanyeriri ugwu na-agbanyeghị n'ihe esiri ike na-ịgbalịkakwọrọ onye ọ na-adịrọ mma taata anyị na-arịọ Chukwu ka ọ dịkwala ya mma echi onye na-amụtara nwa taata Chineke biko nyezie ya nwa na 2022 a ana m afụta gị ka ị ga-ejikwe nwa were mere ndị mmadụ ọgụ ana m afụta gị ka ị ga-eji ego were nye ndị mmadụ ọgụ ana m afụta gị ka ị ga-eji ndụ ogologo were nye ndị mmadụ ọgụ mebe ọgụ na ihe niile adị na be gị na ọgụ Igbo Chukwu na-eme ọgụ naanị gị mara onye iyi eke na onye iyi eke amarọ o nwere onye ọbụla nwere ike ịtụkwasị gị obi ị ga-agbagharịpụ ma ọlị mana ndị be anyị na-enwe ntụkwasị obi ezuru oke ịtụkwasị mmadụ obi na-ere mmadụ anya ọkụ onye tụkwasịra mmadụ obi na-etụkwasịra Chukwu obi je na-erekwa mmadụ anya ọkụ ịfọ na ntụkwasị obi enweghị isi inwe ntụkwasị obi n'ebe Chukwu nọ i were ịhụnanya fụzuo mmadụ niile ije n'ịchọ ka ịdị ka mmadụ achọrọ nka ndị ka onye anụ n'ogoro moto ọfọ dị ka ya bụrụ m ịmama ya nwa echi o nwere eji esipari ndị eti adụ ọ dị ụzọ ihe na-abụ mmadụ apụghị ịkọ ọnwụ na ndụ ya nọ nke a gwara gị ka ị ga-anụ ọ dị ụzọ ihe na-aba ga-etiriri gị ime gị baptizim mmadụ ga-eji ime gị na eme afa gị eyi amụrụ gị amụ deeti e nyere gị bụ mmadụ ya agwa gị na amụrụ gị na 13 papa gị mee misteki ọ bụrụ na amụrụ gị na 12 o cheta nwa atọ na 13 iburu 13 na-aṅụ maka Chukwu maka Baịbụl na amụrụ gị na 13 Nọvemba mmadụ tiri gị nke a ọzọkwa bụ na mmadụ nwụrụ anwụ nọọ ndị dị ndụ ga-etiri ya ụbọchị akwamozu ya kpatara ọ nwere ndị kwu na ha nwụọ si na ihe ozugbo ha nwụọ ụmụ ha eburu adọba na mọchụarị akaji ime ka eje lie ya atụmadụ ndị Imo steeti ọ bụrụ na ọgba aghara dị n'Imo asị mba na ha ya emebere ya kịta ka ọ dọba ụfọdụ anọ n'ọnwa ihe mana ọ bụghị ebumnobi ya ụfọdụ anọgo nwa ihe n'okporo kịta ha kwabeghị ha ma ụmụta nze ma nta n'Imo ma ata niile berie n'obere ya mana onye asịrị ya nwụọ tinye ya ozugbo n'oyi okwu ya kpatara ndị be anyị ji atụrụ na bụ onye dị ndụ kesie okpe ọnwụọ ndị dị ndụ ekegharịa ya maka na anyị ga-ekwu ọ dị ụzọ ihe na-abụ m gwara unu maka ya ị ga-ekwu maka mbọsị ọmụ gị ihe ị nụrụ ka anyị ekwu ihe etinwe ụbọchị akwamozu gị anyị nwe na Chineke biko n'ụbọchị nke taata ka ewere ndị ogologo na ihe dị mma wee cheta ezinụlọ anyị gbara anyị Krismas dịka ị na-agbagburu anyị na mbụ chekwa ndị si esi abata chekwa ndị nke nọ n'ụlọ wepụrụ ajọ mmụọ na ajọ mmadụ mee ka ndị a na-agba egbe tontontontonto nke egbe ha juo oyi ka anyị gbaa Krismas anyị Chineke mee ka egbe ndị a juo oyi ka anyị gbaa Krismas anyị ndị niile tiri aka na ihe ọjọọ
wee mabata n'ihe ọjọọ sị ka hazie na ohere eji wee na-eme were na-achọ ndị ga-abata ndị agagbu agbagbu ndị ga-eme nta n'imuru oko Chineke a na-achọ ka i were aka gị nwudechara anyị ndị ahụ ise were aka gị kụọ ndị ahụ niile ịga ise ọnwa ego ndị mmadụ ha ngechara n'ụzọ Chineke mee ka ọ pụta na ọ na-abụ orube Krismas ego ndị mmadụ isi izibe ụfọdụ ewere ego ndị mmadụ ọzọkwa ndị na-eji ego ndị mmadụ ala Krismas anyị na-arịọkwa gị ndị nwa bụ ejiri iji ego ala Krismas marakwa na-eweta aka na Jenụwarị 1 na ọ ga-abịakwa gị n'arụ maka na onye ọbụla sị gị na ya na-ala ka ihe na ụlọ Krismas n'oge ọkwa na-ejighị ego butere ala gị n'oge maka na ijide ego ịlaba n'oge mana ihe eji ego isi na ụnụ ya na 31 na ụnụ nwere miti n'ọya ka ikwe ana ọ bụ ị na 18 ihe anwụ na bụ unu mana enwe ka isi na kịta ibute ụgbọ ọhụụ o buru ike ọhụrụ ike akarịa gị ahụ ịlaba obodo maka na oke ego na-achụ ajọ mmụọ n'ihi jide ego ijide okwe iji eji ego okwe ga-achọ ọtọ n'ụlọ ụka maka na fada na-eje nọmbọ ihe na-esiri ike anyị nwere azụ n'ụbọchị nke taata na ọjọọ anyị na-awa bụ ọjị ndụ ogologo ndị ọjọọ ọganiru ọjọọ udo ọjọọ ọmụ nwoke ọjọọ ọmụ nwaanyị anyị na-asị ka ọ bara onye ihu ka ọ bara onye azụ anyị na-aga ọkwa na ọfọ Ugwumba TV ha bịakwutere anyị taa ihe ọma ga-emere gị unu ga na-agbasa ozi unu n'udo ebe ọ bụla unu jere iweta infọmeshọn ọbụla unu ruo ebe ọzọ ya bụ na ọgba aghara adị mana unu chọkwa unu gosi ụwa na ọgba aghara adị unu ruo ebe a ndị agha ga-ajụ oyi kọwara unu ka o si wee mee unu ewerekwa ahụ mma na ahụ udo pụtakwa bịa gbasara ụwa nye nwa bụ ozi unu na-agbasa ga-abụ ozi udo ndị Ugwumba ozi udo a ga-ezu ozi udo unu ga-agazu ebe niile eji a na-akara nke unu anyị ebukwe na unu eso unu jebe ejebe unu ga-ejere na bana unu ga-anarụ onwe ka o si n'ihu asị na-echi unu n'ihu ọ bụrụ na mgbe ahụ na-alachighị azụ unu echeta ofu ihe alachighị azụ ọ bụkwa na asịra na-eche unu n'azụ unu agaba n'iru ihe na-ekwu ụba aka unu akwụ na-agwụ maka ọ na-abụ obodo ohibi ọ tụpụrụ agbọ ihe unu ga na-ejeta n'iru na-echeta n'azụ ga-abụ ihe ọma eji a na-akara nkwe ebunu na-eso na egwu n'ilo eji a na-akara nkwe ebunu na-eso anyị sị ka ọganiru chekwebe unu anyị sị ka ndụ ogologo chekwebe unu anyị sị ka udo chukwu chekwebe unu ihe ndị a ka anyị gara n'ọfọ wee kwuo na ntụ anyị siri gbe ka oge esi ere ọ bụ ikwu ohi na ọgba ọfọ Nwachukwu anyị gwa na ọjị anyị wụọ ya ka ofu ka ọ dị gbọba na ụmụ egwu ịmara ọhịa eji ama okenye na-enwe egwu ego iji anya ga-eru ala ọ ya bụ na asa mma na akụ na ụba anyị mụrụ ihe ọjọọ anyị gba anyị nọ n'ịwa ọjị ọ gbakwara n'enyi ya ụnụ fụrụ ya ihe ọ gbara bụ ise ka anyị wụọ ya awụọ ka anyị wụọ ya ngwa n'enyi ya ka o si ihe ọma mekwa onye ga-amụ ejima nke ya ka ndị ji ịnụ nwaanyị oyibo adịgore dị ịnụ nwaanyị n'enyi nke a ihe anyị gụrụ n'ọfọ n'enyi ya ebe a unu fụrụ ebe agwa m unu na ụkwụ na-abụ ya atụghị ka ọnụ n'ọgba ụkwụ na-abụ ga-atụghị ka ọnụ ego ya pụrụ ire ọbatara ụkwụ na-abụ ya atụghị ka ọnụ n'enyi ya ebe a ndị Igbo na ka ọganiru Igbo ọ ya bụ agwa m unu na Igbo nwere ihe niile gịnị bụ ịgba afa gịnị bụ ịgba afa n'Igbo ndị Igbo ihe bụ ịgba afa bụ ije labụ maka na onye jere ka o mee test ka ọ mara ihe na-ahị ya ọ jere agba afa ọ ya bụ ịgba afa na-eyi ebe a ụna afụrụ ya na ihe niile achịchara iru kwefuru ka o si wepụ iru n'elu ihe ọma anyị wee kwuo okwu ụkwụ na-abụja emekọta ọnụ ka e wee produce be ma ọ bụrụ ndị oyibo na anyị sị na ihe a bụkwa weda mmadụ na-abụ lekwa weda mmadụ na-aba lekwara mmadụ na-aba ụra afụkwa ya ndị Ugwumba na-ekwere mmadụ na-abụ a na-ekwu ekwu a na-eme eme ọ mụrụ ụdị pasọ ga-awa ọ bụrụ na ihe mbụ kịta ndị mmadụ ga-eme emetie praise the Lord hallelujah somebody claim it I claim it mana nke ya agụ na nke ndị omenala ba onwe nwa pata n'ọzọ Igbo kwani Igbo kwani Igbo riani Igbo gani mgbe ya gasịrị unu ndị na-achọ nwa na nka ndị na-atụkwasị ụkwụ mgbada alụnụ NTI TV